So una dey give me una saga material. Mgba unu ya like this, unu ebegharịwa. Nne nne nwa gburu di ya. Ị sị na ị na-aga ebe ị ga n'inye chi gị nri, ị ga-enwe na very soon chi gị ga na-anaga ụmụ gị ndị ahụ mụrụ outside from different men. Chi gị ga na-anaga ga na-egbu ha ofu ofu. A na-emegide gị ihe ga-ebute ogbu sacrifice wa those ụmụaka ị tụtara ime ha outside. Ị nyewebe chi gị nri o. Ị ga-ebido gbuwara chi gị ụmụ gị dosụrụ ata ị mụrụ, those ụmụaka future ha delitiri na Naịjirịa. Ịhụ na ọdụgụ ọdụgụgụ nne gị ji laa iyi ọpọ na assignment ị na-agara ya, ọpọ na ee ọbọgụ ị na-agara ya, ọpọ na everywhere ị na-agara ya. Ị gacha na ya, life ya keep deteriorating. Na Ọlụchi, nwaanyị gburu di ya, nwaanyị aka ọbara, ịsị na ị gara m assignment ị na-agara Ogechi, ị na-afụ gbasara people ga-ehate kende. Who are the people? Or is it the same group of ụmụ ashawo? Are they the people that hate me? Is it the same group of idiot ndị agbakọrọ, those men na unu na ha na-eme camera down, na-achọ ikpu gị, na-achọ ikpu ọkpụkụgụ? Is that the people that you say people will hate you? Because, excuse me, why do you guys like put na-enwe onwe unu obi aṅụrị? Ịhụrụ m ji put oge to madness yesterday, a na-enye gị bịa Amaka Dora, Amaka Dora that using angel that ị ga na-enye Ọlụchibenko gift. Ọwụta ka m mara na gị. I know that that is you. I know how you write. I've been with you for years. Amaka Dora, aga m eji picture nne gị na nna gị apịa gị that thing ọkpụgụgụ ha mere gị. Ị ga-enye ga gift nye gbuo onwe gị. Ama m na ọwụ gị. I've monitored your comments. I've supervised. Ịma na mụ na gị anọgo for a long time. Ị ga-enye ga gift nye gbuo onwe gị. Aga and today, national anthem ga-apana ndị that thing ọkpụkụkụ jiri gbaghara nne gị, gwejia nne gị egwecha. Ịghọtago? You are getting ready to pay. Ị ga-enye gị ite gift. Onwebeghị ihe hụrụ. Ị na I know you. Ị ma na mma m onye iwu very well. You don't need to use fake account. Use your normal page. Pụtawa. Use fake account na-arịarị. Ama m gị ọfụma. I know you very well. I know how you operate. Now, fake igbu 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 barak bịa here. Guys, tag m ya, tag m ya here. Ịma na m block gị. I don't need to block you. Yeah, is that Angela? She is ama m na sweetheart. Ama m ya mama Amaka Dora. I know how she writes. I know how she operates. I know how she moves. Ịghọtago? Amaka Dora, aga m apịa, aga m agba, aga m adị gị here. So ga-enye shi gift ahụ ama. Ozu dịka gị. Ozu ozu dịka gị, ozu etiri eti. Ozu bịara inye m poison na prison. Asị m unu relax. Unintelligent criminal, did I hear that you dictate who to arrest and who to arrest? So ọ gị nwarara na efuru efu anyị. So ọ gị nwarara na efuru efuru anyị. Ị gwara igbu Abuja shi ya were efuru efuru anyị. Ga were efuru efuru anyị mee ya arrest. You say you are the one that dictates who to arrest, who not to arrest. So now you're telling us that ọ gị nwa na na efuru efuru anyị n'aka ya madam. Nah, these people are useless. So finally, ọ gị nwa na na efuru efu na anya n'ime ka eme ya arrest. I dictate who to arrest. If you like, you play nwaanyị gburu di ya video. The video will continue to play. If you like, you play. Okay, I'm Sharon, Sharon, Roboto, Sharon, Roboto. If you like, you play 20 years. And I will play my own 50 years. It does not matter. Remain under mud house. Scam them, use them as much as you can. But to stop talking rubbish that makes no sense. Because see what the ₦1, ₦2 got to. So you are the one that betrayed Anoya. Ọ gị nwa dictate nwaanyị Abuja shi ya mee ya arrest. Ọ gị nwa dictate na ntịra ọkụ ya kpuchie ya. We know how you operate. You betrayed another one. Anyway, you are not my, you are not. Oh, maka faith ikpu Chukwu kwuru ya today mere m ji mata gị. I don't watch you. I don't follow because you are no person. You are just somebody that's hustling, dying, trying to survive. Na-ezu oshi. It's none of my business. Do whatever you will do. Ihe ọ bụla ị ga-eme, mee ya. Give them updates. Thank God you said it. Eji m jere download that video because tomorrow nwaanyị Abuja ga-atụ ashị atọ maghị onye wụ. Ghọtala? So make una dey just dey kapus da na-akọ eri ihe unu na-akọ eri. Bịa, em, anti PA. GPA, make sure you learn how to screen record. Not the record like onye nwụrụ anwụ. Ọwụ gị were phone get well this. Those era have gone. Record very well. Record very well. Asị m gị, you will be tangled with the problem. Go and write it down. Oh, okay, I got you. You will come and explain. You got that's everything that linked all of you together. More things are coming. You know, email is coming. It is coming, it's coming. Make una chillax. Now, if you fair talk, Kochukwu, I want you to come and see your saga material you gave me for free. Because the battle you need to go on na mute become. Alisa, mami, you na mpute gị ga-ebutu onwe gị. What's going on? Biko, ọ na-eshi nri n'okpuru mold. Ana m abịa sị m ụnụ ka Ahụkwanụ m o. Agwara m ụnụ na-enyenụ m saga material. Ejibida ee. Aga m anụ ụnụ ebupụta nye m saga material. I will use it to my own taste. But now let's go. Now let's go to your okporoko baby. Ọkwa bụ ndị Your, mold ka a your na-esi chicken o. baby. Your tantam baby. Our mold baby. Moldy house baby. Mold baby. Moldy house baby. Baby baby. Okay, okay, no, chicha baby. Baby. Bacteria baby. Bacteria baby. Who is this person? Onye nọ n'ime ahịa. Ana m asị ya na-edistọbụ m na saga. Tinye na onwe unu na mute na. Bacteria baby. Fungi baby. Virus baby. Hey, ibe gị na-ere okporoko na-ere anụ na-ere nke gị wụ bacteria ka ị na-ere. Bacteria, baby. Hey, you know what? That's the Obi baby. na ọchịcha baby. Nna ya Akịrị chinchi. ọcha baby. Chinchi baby. Baby. Bring me up. No, no, no. Ị na-emeke noise. Ị na-emeke noise. Nọrọ ebe ahụ. Ị nọ n'ahịa. Ị nọ na shop. Ị nọ n'ahịa. Nọrọ ndị comment section. Gịnị mee gịnị mee? Mother's pride bịara. Mother's pride. Mother's pride. Hey. Oh my God. Bịa ịbara tinye onwe gị na mute o. Tinye onwe gị na mute o. No, so all you airtime was not. Bring Tinye onwe gị emetụla onwe gị on mute. Tinye onwe gị na mute. Ọchọ m noise. Bacteria baby. Bacteria baby. But egodi nke ibi. Mold baby. Hey. Yeah. Ebe m na-azụ eshi ka that place mma. Ebe m na-azụ eshi. Ịhụ my ịhụ a maka people chime wepụtazila my this thing na people na na-eme ya. Ebe m na-azụ eshi ka nga ị nọ were nri wụsa n'ala. Legodi the kind of mold. Legodi the kind of, let me tell you, mgbe m gwara gị that ewu just a local ashawo ya dịka. Mgbe m gwara gị na the day m hụrụ gị na mmiri ọtụ gị stenere pant gị ya dịka. You know when I say something, you guys will come and deny. You guys will come and deny. Emechakwu na-eprove ụmụ rights. Faith Ikpuchukwu. Legodi, imagine, onye bịara na court ebe m nọ. Onye bịara na court was seeking for my face. Na-achọ ọrị mma m, ma jụọ ya, who the fuck are you? Ama m onye iwu. Ya continue, ndị wardress agwa ya na m sị na m amaghị onye ọwụ ya pụọ. Ya na-achọ ife ọsọ onwe ya, masị ya, take this thing out of here. Idiot allowed the first day. Ya ruo the second day ya return. By then, George enyego m bail. Because a gwara ha that Ogechi will never get bail. Onyego m bail, ma relax ya. Ịghọtago? Now, ndị enwere three persons nọ there bịara for the bail. Otu onye achụke ya, onye ka achụke otu one achụke ka ọ wụrụzie ya gị. Echere eche, echere eche na-azụ onye gị onye oge bail. Now, that one aside. Ị ma na anọ m ebe m nọ iji ọta etekere wute pant ọkịrịka. Ịma ọkịrịka na-agba azị. Ị ga-ahụ ọkịrịka efe efe, ọkịrịka efe agbachara azị. Iji ọta sụrụ ọkịrịka efe white gbara azị. Mgbe ọ sụrụ ọkịrị ya tọọ nụ, ọ nwere onye ọ chọrọ igwe okwu na lekwaba mmiri ọkpụ. Mmiri ọkpụ yellow eshigbuola pant ịdị ọtọ a. Ma nụrụ ebe a, ma kpọọ the woman mụ na ya nọ n'akụkụ, shi ala ekpala. The woman shi mma anya ka m ahụhụ ya. Meche na idiot ọ ga-eshiri mmiri ọkụ ya pụọ. Idiot atọ n'ọba. Ị mara mma idiot tọ n'ọba ka ya shi oge ka ekwenụ ka ime. Ee, gbaka m jide. Oge, ke ka ime. Ee, what are you doing? Ke ka ide. Bla bla bla. Mashi, I thought you say ịhụ m na Abuja ga-etie m ihe. Ya sị m oke ketikwana ihe m kwuru o ji kwuo ihe ahụ. Shia, get the fuck out of here. Shia, get the fuck out of here. Let me, I want to play one of our video before me play where ebe mu odu na guys power tap share. I want to play one of your because I'm a new you a bloody liar. You are a bloody liar. Shall I play your useless video first? This. Asị m ụnụ pụta achịcha anọ m ya spas ọwụ ụnụ ọ dị so ma ashawo nwanne ọwụ kịrịkịrị aga na m ebu ụnụ ya kịrịkịrị kịrịkịrị ụnụ ụnụ akala ife m melele m ga na-ebu ụnụ ya. That's why I want all of you to come out because ụnụ che na oge echi ga-aga nga ụnụ alagbuchicha anya ụnụ che. But now let me play your useless videos. Let me play your tuna mmiri videos. Now, let's watch. Ọ bụrụ na Chineke ga-eme m nwere because enwere m nwa nwaanyị, eh? If I'm going to give Inwe nke nwoke, inwe nke nwaanyị. At this dying age, at this your 50 something years old, you are dying looking for somebody ga-ebu. Gịnị mere womb gị? Iji achị ọtọ ọnịcha bịa buoro gị nwa. What happened to your condemned womb? You are calling another woman to come and carry baby. Inwe nke nwoke, inwe nke nwaanyị. Awụ na awụrụ na ị ga-enwe nwa nwaanyị. Ana m ị na-achị Chineke ya nye gị nwa nwaanyị yiri gị. Gị chọba nwa nwaanyị ga-eyi oge echi. Awụ m your relation. Awụ m your neighbor. Ije eche ihe gbasara m. Mgbe ị bịara na court, did I give you face? Talk of Chema. Nwa ị ga-amụ ga-eyi m. Mụ na gị nwere any relative? Mụ na gị nwere relation? For you even to digest such rubbish into your brain. And when I was someone again, why would you even directing, thinking about in our Chineke, nye gị nwa nwaanyị ga-eyi gị. Nwa nwaanyị ga-eyi gị ga na-eji ibu gị and serve in the barrack. Why would you think about queen? I mean, what do you think about queen? Eh? Now, let's listen to you. Chineke, anyị mere ekpe nwa nwaanyị. Eke nke ị nwere. She, you no get. Okay, you no get. Pusu, you no get. Nwoke nwụrụ anwụ, you no get. So what are you saying? Now let's listen to you. Birth and then to give birth to a girl. Biko Chukwu ọ bụrụ na ọ ya dịka Ogechi Okeke Njaka tata bụ Thursday n'ọnwa 5. Leenụ ka ya na ya nọ n'akụkụ. Lekala. Leke ya na ya nọ na ya Chineke. Ogechi. Ogechi. Chineke God. Ogechi osi na-agba osi na-agba osi na-agba dị overloaded chai. Na sixth month of 2025. Chukwu nna ya gị na-ayọsi gị ike na-asị gị biko ọ bụrụ na ọ ga-adị ka oge ka ọ nwụọ anwụọ before. Ise. Lekwala nna abụọ. Inwe nwa ka enwe nwa. Ihu bụ oke, ihu bụ pusu. Ị ga-anwụ because ị gaghị amụ amụ, ị ga-akpa aka nwa anwụ. Unu abụọ, unu ga-agba aka nwa anwụ. Number one, you cannot have somebody like me because abụrụ eji eri abụ eji eri abụ. Abụrụ m ejila abụla abụ and abụrụ m ejila alala isi. Let me repeat it again. Abụrụ anyị agba akwụna. Abụrụ anyị anaghị agba akwụna like you all. So thinking about having a child like me ka ọ nwụọ, ị gaghị enweta ọfọ nke ga-anwụ anwụ. You will not live to even conceive. Ọ mere till date inweghị nshi, inweghị oke. Since you, mgbe ị dị young, at your early age, mgbe ị dị young, fake ikpu ndị barrack. Ana m ajụ gị na this one a na-akpọ bossless akpa mmanyere, according to their madam, nyụọ nọ mmanyere, nyụọ nụ shi ma hụ ka Chineke ka ila n'ime afọ gbalị anụ nyụọ na oke ọpụsu nwegodịnị naanị ọpam pam tọpụta. Ị ka na-ahụ period gị? Ị ka na-ahụ period dana ọdụ ọdụ gị shi mmiri recondem? Ị ka na-ahụ period? Legodo ụmụ ozu, legodi ndị delitiri. Look at how na madam dey threaten unu na na-agbagharị. Gịnị ka nwaanyị bụ unu ji shut unu up? Naanị naanị if I hear pim, but imagine Ogechi pịa ya hụ, pịa ya hụ, chụọ ya ụra anya ya BP ya ba, ya ba medication ise nwe bụ unu ruru m. All of you guys are useless. Lee ka o si chụọ unu ka oke na ngwere. Lee ka o si delete unu, chụpụ unu, deli chi unu. Ọchị nke ọzọ na-eshi mmanyere mmanyere. Imagine nwaanyị ibe gị gwa gị na mmanyere onye chi gị akpa mmanyere. Gwa m womb ọ gị ode makpa womb ya ga na-eshi. Dekala legodi, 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 two useless idiots. Legodi ndị bara menopause. Lee ndị menopause dere ABCD isi. Ị ga-amụta oke ọfọ. Ọ sị pụsu. Mirabel bịa buorie nwa na Mirabel kwu ya. Ya bịa mere surrogate. Ị gwara akwụna Ọnịcha ka ọ bịa buoro gị akpa nwa. Ị nwere, ị nwere womb that you start looking, and the people now make surrogacy, go and pay for it, go and pay for it. Ọ chọrọ backyard one. Chere. Backyard oshi. Bịa bịa, ozu ozu eyiri abụrụ m oyiri abụrụ gị abụrụ m. Ọ na-agba akwụna abụrụ m a na-achọ ndị ga-eburu ha nwa. Eh? Ozu nwụrụ anwụ. Ịchị na mmadụ nwere restaurant, ọwụ ihe nọ na abụrụ ashawa ashawa. Ị na-agba agba nne gị na-akpa. Go to my mother's restaurant ọ na ebe a. Gịnị ka ụmụ nwaanyị na-ere restaurant na-eme? Nne gị ọwụ gịnị? Nne gị tu nga ahụ ere restaurant were ọkpụ ya gụ census iji agụga ke gị. Show me your mother, I go tell you wetin your mother be. Nne gị wapụna ashawo. Nne gị fake fake ikpu ndị barrack. Ashị m nne gị ama ahapụgodi nke ama ahapụgo, ama ahapụgodi nke akpa mmanya na because ọ dị ka o respect ọla onwe ya. I will just leave her. Ghọtara? Ọ dị ka ọkpa mmanya na ọ chọrọ ha ọ ga-eme delete mmanya. Ama ahapụgodi ya. Ịhụ na gịnị fet ikpu ikpu ndị barrack. I want you to open your platform. See, ejere m ụjọ biri o. Adị m ready for na, adị m ready for na. Let me block you. Oya, get out, get out. Ya chee ebe a ga-asụrụ gị English. Ozu, come and fuck off from here. Anyị na-asụ English, anyị na-asụ English, anyị amaghị. Oya, otilo ka m bandụọ gị. Oya, not even ban them, blocking your destiny. Fuck out of here. Now let me continue to listen to you. Etu a ọ bụrụ na ọ ga-eyite ihe yiri Ogechi Okeke Njaka, ka ọ nwụọ n'afọ before pụta ụwa. Ise. That is why you cannot atọ, you cannot mụọ na-akwụ. That is why you can ịma ịma the mere video with the dem pịara ya pieces na court. Ọ dị iwe. I remember this rubbish T-shirt a na-ere ₦1 na n'ala Alaba. I remember the day m pịara ya here. Ọ that day ọ bịara court. He mere ya. He mere ya. Oh, the pain. Etiri m ihe etiri eti. Ha kwetere n'isi Ogechi anaghị ọwụghị small thing. Ọ karị onye sụ pant white here, onye sụ trouser white. Sụrụ this red stripe ₦1, ọ this ọkịrịka. Pick pick ha, pick one and pick two. Apịara m ya dọm, apịara m ya apịara apịa. Atụtụrụ m ya ma pịa ya. Etiri m ya mmanwụ so I can feel her pain. Ghọtara? All that day ka ọ pụtara bịa nọrọ here na this video. All that very day etiri m ya ịchakọ ya na ikpu Ọnịcha. E mere m na ọ chọrọ na ọ ikpu Ọnịcha ka m mere. Is a lie. I did it to you. Iwe onye oshi ọnwụ gị ka m pịara achaka akụ before ikpu Ọnịcha bịara ịzọ gị ma pịakọ ya ka ya adara m gị ada onye oshi. Oge very ihe na-ekwu thinking ihe na-ekwu wee eziokwu, because JPAC pụtara mgbe a sị negoro onye eji eji nọ na court na-awụwa ọrụ, na-awụwa ọrụ maka nji mara na ihe niile. Enyere m ya enye. I JPAC dealt with them. a sị na court na-akpọ ashawo akwụrụ. Oh yeah, not even on that. I dealt with them. Emere m ihe. Emere m ihe. Ihe ọ na-apụtara ebe akwa ihe m pịara that day. O kwetere na ọ na-eme. O che na ọ ga-eche na m ga-achị oke nsogbu adị ya pụtara ya sị apịara m ya ahụ. Ji ndị a hapụ m ume eti ma ka m gbagodi onye na-agara ekpu na gbuo onwe ya ka m hụ the strength iji alụ m ọgụ. Apịara m gị ya beyond repair. Ga-apụta. Mommy, biko, ihe m chọrọ ikwu. Good afternoon, ma. Onye na-ekwu? Ọ mụnwa. Ịma na ee, some ụmụ nwoke na-abụ ha fụ ụmụ nwaanyị, ha efilie na they will sit on top of that person. But they don't know that there are women that carry grace. Of course. There are women that you cannot bring down. There are women that from their mother's womb, God has ordained them. Mba, farmer. Not only ordaining them, Farmer. God has put a mark that nobody can bring them down. Farmer. He was feeling that, let me take you to prison, let me disgrace you, let me come to the hotel because I saw everything. Let me come to your hotel room and disgrace you that people will see. They don't know that whoever that has a mark carries a mark. And they always forget that the word of God said in the book of Galatians 6:17, he said, henceforth, Preach on, preach on. Hey, he said, henceforth, let no power, let no man, let no woman troubles you, Power, because you power, bear power. the mark of Jesus. Power. They did not see that mark when he was fighting you. He saw the mark when you have already crossed over. He was still thinking that you are still in Egypt. He never knew that you have crossed to Jerusalem. He never knew that you are going far. He never knew that there is an angel that God has brought in your life. Mommy, I don't want to say much, but all I want to tell you is that keep on riding on the grace that God has bestowed upon you. No man can bring you down. Not, Eh? not at all. Enwere nwaanyị bụ nwoke and you are one of them. Farmer. A woman that can silence. See, Farmer, farmer. oh God, you see your father's house, nobody can come in there and make noise and go free. Not at all. Not Eh? possible. So please, egbuchalụ m gị, ọgwa mgbucha, jisie ike. Thank Eh? you, my baby. Grace Thank ga na-eso gị n'aha Farmer Jizọs. na put the great. The thing not torment her. They know. Ọ na-enye nsogbu. Farmer. Child, it is well. Awụ m ọkpụkpụ. Ogechi agba anaghị ara ha ncha niile. All of them. Ha na-ebe, ha na-ebe, na-ebe. Oh. Nne, let me preach on. So a ka o mere afọ Igbo. God forbid bụ afọ n'ime court ka ị na-akpọ mmadụ achanwụ. Shut up! Meshanu. Iri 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 lucky that enwere ndị wọdara ana m ekwejara gị ọnụ. Ọ naanị ashawo. I really dealt with all you prostitutes that day. Eji m otu a see unu ABCD. Unu kwetagodiri n'oge echi n'ishi. Jụọ ndị bịara bịa mee ma arrest n'ukpo. Jụọ efuru efu. Ọ hụrụ nke ka ya mee. Jụọ efuru efu, efuru efu gbara ọsọ. Efuru efu bịazi ege ka m chọọ ka m shiri gị shi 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 m n'ahụ pụọ. You know asị m ọ na-afọ ụmụ ọ na-afọ onye ọkpụ ya shiga mmiri. Ọ na-afọ a dirty pig dị ka gị. You know ask efuru efu. You know ask unintelligent criminal na ọ wara ọsọ ịbata dị na police station, ọ chọghị ọ chọghị ọ chọghị ọsọ gbam. Governor onye oshi one. All of them jee park ba jee park ti isi ba one. You know, you don't tell you ọ na-afọ gị ọ na-afọ gị ndị mma. Chineke, in fact, that day was just a little movie m gbere gị, little movie ka m gbere gị that day, and ị kwetere na ọ na-eme ga-apụta n'ebe akwa ya gwa m ị ga-enye m nwa dị ka a ga-echi taa enye gị nwa dị ka m ga-ekele Chineke. Nwa nwa emerụghị nne ya ihere, nwa nọ under a man nke ya na-enwe onye kwụrụ ụgwọ isi gị ikpu ndị barrack. No man, I saw how you are begging that prostitute to jọkọ Google, that Armstrong Armstrong tachọ ọkpụkụkụ jere nye ya ọkpụ ya. I saw how you are begging the idiot ka biko amaghị m ka nche ka mụ na gị kwụdị gaa na-akwakwa gị na ya atakwa gị ọ ya ata gị ịwa akwụna ọ ya ata gị ọ ya ata gị vam vam vam. That Armstrong achọ igbu ọkpụkụkụ everyday ya nọ ga na-akụ inyo. A man that is useless 24/7 on online na na na-achọ onye ọkpụkụkụ ajala ya otule. Bastard, ụmụ ashawo, ụmụ ashawo, prostitute are joining together, ndị enweghị life. Ndị Ogechi have destroyed their look at how you guys disgrace una self na Abuja. Look at how you, all of you, disgrace. Ndị ka onye ka chọrọ ịra m, onye ka achị perfume, onye ka, look at how you guys ji nwa unu gege. Ogechi atụtụrụ unu le edise nsogbu unu iyi. Look at una. Joy is coming. Naanị Joy Abuja is just coming. na-ewe gwom ozugbo unu agbalaga. Just wa Joy is coming. Ụmụ nwoke amụ mmiri, ụmụ ọkpụ nwaanyị mmiri, all of you are useless. Awụ ndị na-ewetara m ọnụ. Akwere, this Oh. anọ m nda. Anọ m nda. Mana Ogechi, ị na-ekwu okwu, ị na-epushu m n'ime mmụọ dị mmụọ. The word of God says I should tell you. Eh? Exodus 14 14 sị, na ndị nọnyere gị karịrị ndị na-emegide gị. Farmer, farmer. Okwuchukwu wee sị, "Hold your peace, that he will fight your battle." Thank you, baby. Eh? Ihe Moses mere Pharaoh ka ọ ya eme ndị ilo gị. Eh? Mmiri osimiri ahụ, ha ncha ha adabagodo adaba. Ọ nọ n'ọfọ. Ha bachago na a na-akọzi akụkọ ihe anyị na-echezi ka pichọ ka ha si ribịa n'ime osimiri ka anyị na-eche. Yes, anọ m ya. Maka na aka Chukwu dị na ndụ gị. Let me tell you. They know. Aka Chukwu dị na ndụ gị. Ọ bụrụ na ha na-afụ ụzọ, ha fụ akara. Ọ bụrụ na na-afụ akara anọ n'iru gị o. Mama, Hey, mama. oh, Mami, rikara fa bullshit. na-afụ ya, lee Ọ ebe bụrụ ya everybody na-afụ na-afụ ya. this mark. Mami, fa na-afụ ya. Fa na-afụ ya. Kai. Ụwa, fa na-afụ My ya. dear, more grace. They Eh? are feeling Let me it. just Don't- leave you don't so let that them you not write fuck on. fuck. Take They care. know. Love you. Bye bye. Thank you, my, thank you, my love. You're Fa na-afụ welcome. ya. Fa na m ya pụta. Fa na-afụ ya. Ọ na-atọmentị ha. Adọ m nwanyere ha. Fa na-afụfa. Let me continue to play your useless video. Ị hụrụ oke? Ị hụrụ oke oshi gị n'otu na-adapụta? Ka ị hụrụ ọchịcha oshi gị n'ikpuru pụta? Ozu. This woman nọ na court wee na-eti mkpu n'okwu olu na-akpọ Mirabel ka ọ na-akpọ o. Shut Nwa up! na- It was you! Not Odo Onitsha. It was you. Why are you lying like a piece of shit? It was you. I destroyed you. Anya nọ na court na-eti mkpu n'oke ọwụ n'oke elu mana aka chọrọ m inweta gị gbe gị gị. Ọwụ naanị n'oke olu. Ọwụ Odo Onitsha. Odo Onitsha came later. You was the first person that had the impetus to walk to me. You onye. And number one, you stink. I hate people that ush. Ishi ishi. Ishi ishi. You didn't even put perfume. Hit your jugeba. Hit your jugeba. Ghana saw you. A very dirty, stinking bitch. Ibu Ghana shimmery. Everywhere, so on so. Very dirty thing. He had the audacity to come and talk to me. He want to joke. Onye gbara gị ọgwụ. That is why I didn't even want you to come close to me. You was thinking like you onye ara asa mmiri. Did you see how the wardress were coming me down? She will allow me to put the leg. This guy no no my God, the weapon our attorney, shut up is you. Attorney came to save you. Match match. Achioge, good evening. Hey, Saga, my son. Saga, my Thank you, son. man. Adị okay. Thank you. Adị m okay. O wee chọọ gị okwu, gwa m ka m mara ebe m Na ga-esi aga m tinye ya. egberi ha egberi. Aga m egberi ha egberi. They are too small. I will one after another. Aga m aga ha series by series today. Let's continue. Ee, This girl. In the court, is this not the same lady? Then if you fight inside court, no be straight to prison. And the paper nke but okay, but okay, but Aka m ịlụ ọkụ unu that day. Unu ka dị ga Suleja ahụ. Anyị rụzie na Suleja ma dọọ gị ihe m dọrọ ndị unu jiri abịa ba m ọgụ. Go and ask in Suleja ihe m mere. Adọrọla m ha abụọ. They, oh, you know that your fucked up army training iji ọkpụ training, eh? You know that time eji show gị training, eh? Akara m ịgwa gị na enwere ndị nwere ya nọchọrọ. M bechara gị that day, eh? This your bleaching cream. Akara m iji ya, eh? Onwe onye ga-recognize your face again. I was targeting to gbugbola gị anya. Akwụkwọ when I stood up, I was targeting to manye gị aka n'anya. Chineke ịka ịga nga because achọrọ m ka a dọrọ mụ na unu ka anyị baa that place together. Chineke zọrọ gị wụ they deleted you, zọpụ gị ka kpere. Oge, o nwere ihe m chọrọ ịjụ gị. Oge o. Oge. Na-ekwu anụmanụ. Ị nọ na court premises wee na vibrate. Yes. Hey! Yes. JPAC kwuru ya. Hey! Nwaanyị bụ amụ, nwaanyị bụ amụ is vibrating na-akụ o mee post, o mee post that day. Yes, I did it. I did it. Achọrọ m ka a remind ya mụ na ha together. Chineke zọrọ ha. Ihe nkara ime ya that day. Ịma nọ is against the law ịbụ onye o ji eji ọgụ. That is Suleja na-atụ gị ụjọ ịkara iso ma and anyị ba dị a ihe m ga-eme gị. Ihe m ga-eme gị because abịala m bịa wụọ kapo ana m all of them ana m enyefe ego. Abịara m bịa wụọ kapo a na-asa afụ m as nga serve ga God. I didn't ask for it though, because I was taking care of everyone. I was genuine, I was pure. Akara m ime gị ife na that place. Ị ka ịma na mmadụ na-echi ọgaranya overnight. Achọrọ m ime mụ na unu arịmaịta mụ na unu. Ọnwụ m wọdara gị aka. Awụdoro m gị, oh Chineke. Kelee ndị wọdres ahụ. A na-asị na ahụ mira, which Mirabel? It was you. I wanted to dissect that your bleaching, outdated stretch mark face. Character na ọ na-eme unu bịara prison bịa wuma seed bịa ba m ọgụ. Eh? Ọhịa unu kwuru bịa prison because your useless madam na-atụ ụjọ na-eyi ka ndị ara could not come out. Ụjọ na-atụ ya. Ọ chọghị ịbịa ya etinye you racks, you groundnut, you ten ten kobo idiots, errand prostitutes ndị enweghị nowhere to write home about. Ya etinye unu na be na-ezuzu. Even nke fashigbu era era grandma, fashigbu era grandma. Achọrọ m iwere bottle mmanya m ji shima asụwa ya asụ ya na asị, "Oh, it's not me that video though. I did not video, I did not video." She was shivering. Ihe m chọrọ ime ya that day, eh, ana m asụ ya mgbe ha ejide m aka. I fear no bugger. Even if unu ji jee jụọ ihe m mere na prison, isi adịghị unu mma. Who the fuck are you to intimidate Ogechi? Who the fuck are you? Eyiri m gị onye ụjọ? Jụọnụ madam unu dide ọhụrụ mụ na IG office. NPC sịrị m ya, she can't even open her mouth. She was shivering with ndị ụmụ arịba mara ebe ọ kpọtara ha as security. Jụọnụ ya amara ọ ga-akọrọ unu. She no go tell una. Mba, o kwuru na your presence wụ ọgụ ọgụ. Ya ịdị very ya. I was ready for all of you. Hey, your presence wụ Ka ihe iji mere were men ndị ahụ gba around you. Why did you gather onye ha ka bottle malt akara m eso gị like this kụja gị ka isi? Why did you were those men gba around you? Ị kara ịhụ m na fire arụ m bloody kama mụ na unu mụrụ mmecha gị ihe m ga-eme gị unu akpọbatie m dị ya. Why did you gather yourself with those men? Mgbe a batara n'ọfịs IG, eh, sorry, ọfịs AIG, you couldn't even talk. You could not talk. Unu na-akpọ Mirabel ka ọ Ihe na akwụli ọkụ ọ na-eme gị brim. You can't even answer a simple question because m emechaghị ihe a na-eme. I was vibrating, I was giving it to you woto woto. Ga-emechizi ọnụ, very ugly bitch. Ọgwụ otu ọ dị ka ọ dị na mmadụ. She very ugly, very pinchomic, very short, very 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 down. Ọ dị ka mosquito ị ga-akụpịa. The fuck dị m nwoke. Babe, hold on, ka m tinye onwe m na mute.